Igbo niile ililo ndị Igbo tata bụ biko nyekene onye Igbo eve ka ọ chịa obodo anya na o nwere onye kotelu okwu nya bụ ebe anyị nọ n'ime ya na onye ọbụla na-asị gị na Igbo na-akwado. What's up, guys? Welcome back to Lion Mark TV. Mark here with another exciting, delighting and much interesting video here on the channel. Now, a lot of people are really concerned not just about Peter Obi winning the presidential election. Now, the cause of an Igbo man not ruling Nigeria for over 50-something years now also bother so many elders from eastern part of Nigeria, and that's why Pet Edochie, this Nollywood legendary actor, has decided to say something very reasonable, especially to not just Nigerians in generally, but to the Igbo tribe, and send a direct message to the APC presidential candidate to give chance to the Igbo people to rule this country. Watch the video, please. After listening, drop a comment in the comment section because you know we value your thoughts. Ekwugo ọtụtụ mgbe anyị na-anụ ndị Igbo ka ha na-akatọ na ọdịrọ mma ka Tinubu si wepụta ịzọ ọchịchị a. Kedu ị nwere ike ikwu maka nke a? Ife melie bụ na otego ọchịchị abụgụbali agụ bugodolo ga-emelie chairman APC na onwe ka esi wee nwee nghọta na ọ bụ na Buhari achịsịa olutue, mana ọ bụ na anya ndị a katagola arụ adịsịrọkwanụva ka anyị kwuo eziokwu. Tata adị m 75, enwe ike na-ene m anya iru m ana egbuke mbụsọ mma, ọ bụ na m agwa unu ọgwụ one nna anwụ emeelu m ebele, ọ na-etu a ka o si wee dị. Ndị a bụ unu na-ene anya o nwere onye nọkwata anụ ọ ya abụ ivele ma si ọ dị mma kwado na nwoke a bụ ka ọ pụta emeji ọ pụta obiri n'obodo oyibo a na-agbụ ya ntụtụ ya na mụnwa akwadoro ka ọ bụrụ ya ncha ọzọ. Ọ bụrụ na anyị achọba isi anyị na ndị obe mmanụ ma anyị nwee mmekọ oge nke Zik, o nwere anya na-akpọ Adeniro Ogunsanya nya na ya si etu ade oge nwoke a mesị nwụrụ, ndị Igbo niile nọ na Lagos mesi shop ba wee kwa nwoke a amalụmia Zik gwakwu nka nya na ya si wee dị. Ya na ife na-ekwu bụ onye ọbụla na-asị na ndị Igbo na-akwado Tinubu nke bụ ala ka ọ na-apụ ịghọtago. Ndị Igbo nwere ike kwubibe sọva ka ba nwee ike nọkwata n'ebe ba na-azụ si ya bịa mana ọ bụ na ichebe ibe bụ ililo ndị Igbo niile, ililo ndị Igbo tata bụ biko nyekene onye Igbo eve ka ọ chịa obodo anya na o nwere onye kotelu okwu nya bụ ebe anyị nọ n'ime ya na onye ọbụla na-asị gị na Igbo na-akwado Tinubu maọbụ onye ọbụla si ebe awa bụ ndị na-eme ya bụ ka o yesi wee dịrịba nwa mma. Ọ bụ na-asị anyị onye malụ ka ibe si wee dịrị ya na Naijiria maọbụ n'ala Igbo ya mere uchie, o nwere onye Igbo ya enwe ego mma enwe maka na ndị ana m asụ amụsụ elegede masịalụ ndị a nọ n'isi mana agba m ọsọ wee nata nọdụ ovu ebe sị ka mụ na ndị Igbo nọdụ. Mbọsị ya mma ebe dị ọrụ Buhari bụ onye izitu m aba ụmụnne anyị nọ ma obi ọnwa onye gwa m okwu akwa ka o si adị ya na onye ọbụla na-agbakiri ya na bụ ka o si wee dịrị ya ka o si ekwu. Mana ịchịkọzi ya ọnụ ife anyị nwa chọọ tata bụ onye Igbo pụta ka anyị tiri ịgba sovie, ọ na-ada ada anyị na ya adaa, ọ bụla agbanwe egwu anyị na ya agbava, mana onye bụ ibe ndị Igbo chọọ.